Nna ada anyị, ụwa kịta ada anyị ịnụgo na a na-eme burial mpa Chebon echi niile. Hey! Na mụ anụgokwa dati. Ọ ga m etigoro arụ ebe a. Ehe, anyị etigo, anyị ga-emesago ihe m na-etigo na anwụrụ ebe a. Ee, ogbe ga-atọ ụtọ nụ. Ehe, nke a sị na ọ nọ Jakarta. Oge na ga-adịkwa mma, ọ ga-adịkwa. Ehe. Ya ka iji nwayọọ. Agwa m amụ ya mobi na-asị na emere ya invite, ọ na-eche ori ka eme ya invite. Ya chewe n'ụdị ka Nwa ya n'ụwa kịta ka ị na-abịa eche ụdị ka ya kịta. Hapụ ya. Nna anyị, ka anyị pụgodiri Chineke mma Mgbe mmiri. nwere nsogbu adịrọ o, a na-eme ụdị ka ya kịta ya kata ya ichebe ka mmadụ bịa eme gị invite na wekipi n'ogbe anyị kwa nna anyị, o nwekwa ka ihe a dị o. Ee. Ọ ihe a ọ ihe a na-ekwu ekwu, ọ na-eche Ekwuru ka eme ya invite before nna ọ ya. na-eme ya na nwetapụ mmanya ka anyị na-awe ma time adịghị. Ọyị anyị ga-eme ka Echi anyị ruwezie eru. onye ọbụla jee kwado. Echi ruwezie eru, ha ekweregodu ho. Na Paris, makwa na bet na-akwụ ụgwọ kịta ahụ. Gịnị? Nke ezigbo ya ahụ. Bet A na-eweta na-agwa ezigbo gị ego. na ofe arọba m na electrical win na 50 million. Na-agwa gị, ị na-ekwu okwu 50 million. This Onye boy ọzọ- nọ mbọsị a were 30, werekwe 30 mbọsị a. Nebo mụ na 30 shop million. cashiri out 5 million na-agwa gị ka bụ this week o. Ọ bụkwa obere ihe ka a na-ekwu okwu ya. Na-achọ Na-esigodu unu, na-esigodu unu. Nna-achị ọchị dade, mana ọchị m na-eche elu okwu m n'obi o. Unu na-agba bet ka unu rite ebe ebe unu afọ ashawo hapụ ka unu na-eme ọdịnu ka ka nwere luck. Anyị nwa ka ị na-agwa? Unu afọ ashawo hapụ. Ekwe na ya. Na-ekwu ụmụ m go. Anyị ka ị na-agwa? Zuru na atọ n'ozukwu ya ọzọ. Oke anyị nwa ka ị na-agwa? Na mụ abụ Ndị ọrụ weto ashawo. ịkpọ m ọrụ ashawo. Anyị nwa ka ị na-akpọ ọrụ ashawo? Zoro ịkpọ m ọrụ ashawo. Ngwa na nsogbu adọrọ. Okay. Nsogbu adọrọ. Anyị nwa ka jeru aja agbachazi ọnụ. Chibuike, nwata bụ zero na-ewezikwa nke onye nwere ga-ama. Ah, Onye a na-ewezi nke onye nwere ga-ama. oke. Ya ga mana ka ya ga-eme onye a kịta. Zero one ka na-ajụ ya ga-eme. Onye ọzọ ga-eme maka anyị si emebu ya na wepụta ha gị afe ihe a ka ọnwụọ ka Ọ bụkwa ka anyị si emebi ya, ha ekwu ya dịka ọ ee gbara gbara na Fere ya. Ọ na zero akara obi wee mee ụmụ nwoke ahụ. Zero akpọ mọrị ashawo. Ee, ọ bụrụ ya ma bụ onye izu nke ya adịghị onye Ekwu ime efekwu na nke asatọ. ikpeazụ na sef, ọ ga-ekoro m na nwere. Ya bịa nwụọ ka m fụzikwa ebe ọ ga-anọ sị na anyị na-ara ashawo. Gbachakwara ya ọnụ ọzọ. Mụnwa na-ara ashawo. Gbakịtị n'ọdụ. Ị na-enwe ụlọ ọkụ 30 million mba, Chineke amara ihe. O Chineke amara ihe. Kekwenụ nke na-awụfu mmanya n'ala. Nna nwanne m, onye Chukwu na-aza na-aza onwe ya daa. Onye Chukwu na-azọ na-azọ onye awụfu mmanya. Nwa nwere ihe o mekwana. Ị na-atụzi anyị egwu. Gịnị? Onye Chukwu na-azọ na-azọ onwe ya. Chukwu na-ezo na-ezo onwe anyị. Ee, ebubo ka ị na-ebosa anyị na Ị bịara. Gịnị? Asị gịnị bụ onye ori? Ka asị gịnị bụ onye ori? Asị m onye Chukwu na-azọ ịpụtazi na-azọ onwe ya. Ịpụtazi wụfuo mmanya anyị. Ọgụ a wetara ego mmanya a. Gịnị wee mezie? Gịnị bụ ọ na m aṅụzi ebe iwe gị? Epụta buru mmanya wụfuo. Chibuike, ị ga-aghọta bụ na ọya anyị na-azọrọ wee nwee ozi isi. Ọ na-enyozi anyị Ọ enyo. na-enyozi anyị enyo. Anyị na ya nwee isi. Ọ na-enyozi anyị enyo. Ọ Ị ga-abịa bụghị onyinyo. ihe dị dị ya na ị ga-abịasị ka ị In fact, nawa. ụlọ agụwago m, ị na-asị ka ọ nawa. Onwe ka anyị nwechara mmanya hapụ iwe na bọtụl. Ka anyị hapụrụ ya ya. Nwụọzi. Ya ṅụwazie. Anyị na-aga nọ ije Anyị enyo ṅụchazi mmanya. batabazie, anyị na-aga esoro odo bịa sef. Anyị na-aga ede enyo mmanya. Ṅụchazie mmanya niile ahụ ebe bụ niile ezozi anyị ezo. Trọst adịrọ Ṅụchazie ọzọ. mmanya ịṅụchazie esokwa na anya na-azụ ṅụcha mmanya anyị ṅụchazie mmanya ya Nwụọzi. batabazie. Were bọtụl, were kwụ ma bọtụl nawa. Sọsọ gị nwa bata. Ndị ara na-abụ unu unu egbu m ka unu si gbuo Emeka. Mba, unu amara na onye na-agbara afa bụ dibịa ka ọ bụ ndị ara. Onye Chukwu na-azọ na-azọ onwe ya, ọ bụrụ ya bụ okwu na m kwuru, onye Chukwu na-azọ na-azọ onwe ya, ọ bụrụ ya bụ case ọ bụ unu ka unu ga-egbusisi.